Amen. Okay, careful. Begin our part of prayer. Okay. N'afọ gị ka anyị na-edo ọbụla ebe nabata nke ndị ọbịa nke a nsọ baa n'afọ nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Amen. Mụnụ na-eri ihe, mụnụ na-aṅụ ihe, mụnụ na-eme ihe ọbụla na-eme na ihe niile ka e were Chineke otuto. Chineke nke pụrụ ihe niile, gị onye kweworo na ndị niile na-achọ alaeze gị n'ezi obe gị nkwa na ị ga na-enye ha ihe niile nke dị ha mkpa iji wedebe ndụ ha. Nọrọ ndị oru gị ndị ga-eketa oke n'uju nke amara gị n'ebe a, nye ike na ume na ọdịmma nke arụ, nyekwa ha ume n'ime mmụọ na mkpụrụ obi ha. Kwee ka ha were obi ụtọ na-ele ndị ọbịa anya nke ọma, ka na-agakwa n'iru na-aṅụrị ọṅụ na nchegide nke ịhụnanya gị site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Onyenwe anyị, ebe nke a ga na-anọ were eri nri, kpere anyị bụ na nri ọbụla a ga-eri ebe a ga-abụ nri ga-edozi anụ arụ. Ya mere anyị na-edo ebe nke a nsọ baa n'afa nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Ngwa ka anyị laa n'ụlọ ugbu a n'ihi na orugo oge iri nri. Chineke nna anyị, gị onye ọkpara gị Jizọs Kraịst ziri anyị ịdị ukwuu nke ije ozi. Anyị ekele gị n'ihi ndị niile na-ejere gị ozi n'ụlọ nke a, ha na ndị niile ọlụ ha bụ ịsacha ihe na isi nri. Anyị na-ekelekwa gị n'ihi ihe oriri na ihe ọṅụṅụ nke ị nyere anyị. Anyị na-arịọ gị nna anyị nke eluigwe ka ị mee ka ọlụ nke ndị na-akwadebe na-esikwara anyị nri gaa n'iru nke ọma. Kwekwa ka mmụọ gị nke ije ozi na nke iri ụtọ biri n'ime ụlọ isi nri nke a. Anyị rịọrọ ihe ndị a niile n'ihi aha ya bụ onye ziri anyị ịdị elu nke ọlụ aka, bụ ọkpara gị Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Anyị na-ayọ n'ebe osi nri nke a, ọkụ ọgbụgba agaghị abịa n'ime ya ma ọlị. Agaghị enwe ihe mmerụ arụ ga-adị na ya. Ndị na-esi nri agaghị eyi mma n'aka. A na-anọkọta were ihe eji esi nri wee merụọ mmadụ arụ. Onyenwe anyị, nkwubi okwu anyị bụ na nri ọbụla a ga-esi ebe a ga-abụ nri ga-edozi anụ arụ. Ihe a na-akpọ food poison ọma bụ oke ezinụlọ a, kama site na amara gị a ga na-esi na-arọpụ ama enwe akụkọ ọjọọ ọbụla n'afa Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Ya mere anyị edo ebe osi nri nke a nsọ baa n'afa nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Oke Chineke anyị na-ekele gị maka amara inyere oru gị nwoke, o wee nwee ike wee lụọ ọmarịcha ụlọ a nke a bịara tata ka anyị rafee n'aka gị. Onyenwe anyị, anyị na-asọpụbigara gị oke n'agbanyeghị otu esi wee kwuo esi aga n'obodo anyị, n'ịka nyere oru gị amara wee nwee ike wee nwee the resources o ji wee nwee ike wee lụọ ụlọ ndị a. Onyenwe anyị na-asị ka iri otuto wee na-ayọ gị na anyị ka eluigwe ego niile o wepụtara wee lụọ ụlọ a, were aka gị kwụghachikwara ya mmaji kwuru mmaji. Anyị na-ayọ na anyị ka eluigwe ka ụlọ nke anụnwa bụrụ ngwa ọrụ nke ga na-eweta ọṅụ wee nye ezinụlọ a, weta ezi ezumike wee nye ha, ka ọ na-abụrụ ihe mbupụta wee nye ha, mee ka ndị ajọ mmadụ wee fụta ha. Anyị na-emechisi anya ndị ajọ mmadụ niile, ndị dị mma ara adị mma, anyị na-emechi anya ha niile, echiche ha agaghị eru n'ebe oru gị nwoke a na ezinụlọ ya nọ, n'afa Jizọs Kraịst. Kama ụna Bible says the blessings of God is naked rich and it added no sorrow. Ụna we make them rich, we bring no sorrows to them. In the name of Jesus Christ. Ya mere anyị arafe ụlọ anụ a n'aka Chineke n'ihe otuto nke Chineke. Anyị edo ụlọ nke a nsọ wee nye ezinụlọ nke a baa n'afa nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Ị na-echebe onye meworo ka uche ya dabere na gị, o wee na-adịzụ n'udo n'ihi na ọ bụ gị ka ọ na-atụkwasị obi. Chineke nke pụrụ ime ihe niile na anyị nke eluigwe, onye ọ bụ ma ọ bụrụ na ị nọọ ya, ọ dịghị ihe ọbụla dị ike, dịkwa ihe ọbụla dị nsọ. Lekwasị anya n'ụlọ nke a mgbe niile ka ị wee gọzie ma dokwa ya nsọ. Zite anyị na-arịọ gị Onyenwe anyị onye dị iche iche ka ịhụnanya gị n'ebe a, ka e wee gbochiere niile ga-ebi n'ụlọ nke a ihe egwu niile nke arụ na echiche ọjọọ nke ga-emerụ mkpụrụ obi arụ. Ihe ndị a niile ka anyị kpere site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Udo dịrị ụlọ nke a na niile ga-ebi n'ime ya site n'ugbu a wee ruo mgbe niile bi ebi. Onyenwe anyị nọnyere unu.
anyị na-ebe n'afọ Jizọs Kraịst. Chineke anyị na-ekele gị maka ụlọ nke a ka olu gị nwoke site na amara gị rụkwa metiere nke anyị kpekpere ekpere anyị ga-arafie n'aka gị maka na anyị ma na ọ dị mkpa dị mma na anyị rara ihe ndị dị a niile rafee n'aka gị ekpere anyị bụ ka ị were ebube gị wee kpuchite ụlọ a. Ekpere anyị bụ na ịdị mma gị ga na-apụta ife n'ụlọ a. Onye ọbụla ga-ebi n'ụlọ a ma ndị ọbịa ga-abịa abịa lalụ alalụ ma onye ọbụla ga-anọ na ya ihe anyị na-ayọ Chineke bụ na onye ọbụla ga-anọ ebe a ga-anọta ife ọma, onye ọbụla ga-abata ebe a iru ọma ga-akpọ ya. Chineke anyị na-ekwere gị na ebe a ga-abụ ebe akụkọ ọgba ama ya bụ na onye ọbụla nwere contact with this building, things will begin to change possibly for that person in the name of Jesus Christ. Gọziere anyị oru gị nwoke okwu ya na nwunye ya na ezinụlọ ya. Gọzie ihe niile gbasara ha. Gọzie ọbụla etiti a ha chetara wee lụọ ebe nke a. Anyị na-ekwekwara gị Chineke na ha ga-aga n'iru na-alụkwa ọtụtụ ebe ndị ọzọ ga-amakarịrị nke a n'afa Jizọs Kraịst. Site na amara gị na anyị nke eluigwe ka anyị na-arafu ụlọ nke a nwa n'aka gị, anyị na-ayọ ka ị biko doo ya nsọ, ka obe gị kpuchite ya, ka amara gị baa ụba. Ndị oji egbe ezu agaghị cross this compound. Ndị kidnappers agaghị cross this compound. I need position the angels of God on the four corners of this compound. And Lord, we ask that you arm those angels with the teeth. Let them be ready to do battle against agents of wickedness and agents of darkness. Anyị na-ayọ Chineke onye ọbụla ga-eche echiche ọjọọ were ihe ndebe wee weta na compound a, whether nwa akpọrọ ya n'ule ma akpọrọ ya pit, ihe ọbụla bụ ihe dị negative, those angels will find them to a standstill in the name of Jesus Christ. Because now is the na compound that I need declare this compound blessed in Jesus' name. We don't have foundation, we don't have any. Well, we only have an aloleba. I job at Jesus were any which the honey. As in them we hear men at this land before we get okay and we're batanania. As they were open and the wrong. Any negative contact of any kind of covenant of any man near. Go away, call Maromakia. I na Zoko na a ban a compound that. We're all at Jesus, we're an agasa. Every negative covenant. I may declare null and void in the name of Jesus. Open and near with any contention they have before now. Open them with you open a boy here, they could open and near, make it then occupy Bureno Garaga. I never raise a new altar. That altar will be speaking good for this family. Bible says in Aboma 24 verse 1, like Jehovah will one with you. I may seize this land, they seize this compound. They worry and they forgive Chineke Naka. Na-ekwenye siri gị ike Chineke, anyị a ga-aba anyị na-agọzi agọzi, ọ ga-aba anyị na-ebunye elu. Ụmụaka niile a ga-azụ na anyị a, all of them will grow up to become great in their generation in the name of Jesus. Anyị na-ekwubi okwu sị, enweghị any cause, enweghị ọbụbụ ọnụ ọbụla a ga-abụ anybody in this ground that will come to pass in the name of Jesus. Nkwubi okwu anyị bụ na ọ ga-adịrị ezinụlọ na mma. Chineke na-efo ife ga na-akawanyere ha na mma. Anyanwụ na-acha ihe ga na-adịrị ha na mma. Ọnwa na-eti ife ga-adịrị ha na mma. Ikuku na-eku ihe ga na-adịrị ha na mma. Ọchịchị ịgba ihe ga-adịrị ha na mma. Ife nwụwa ihe ga-adịrị ha na mma. Onye nwe anyị otu a ka anyị si kwuo ya, otu a ka ọ ga-adị n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ya mere ka anyị na-edo ụlọ a nsọ, ka anyị na-edo the entire compound. Bido naanị wee luo n'elu n'ihe niile ọbụla bụ ihe alụrụ alụ. Ma plant house and generator house, ma ebe a na-park moto, ma ebe a gbapụrụ mmiri, every part of this compound, I na hand it over to the hands of the Lord God Almighty. I na yoka the God of Abraham, God of Isaac, and God of Jacob, where their power and their glory encapsulate the entire environment. Chineke anyị na-ayọ na ngozi ka ị gọzie ezinụlọ a. N'ebe ọba ha ga-abụ ọba, na mbuli elu ị ga-ebuli ihe. Nke a nụnwa bụ nkwubi okwu anyị. Anyị guzo ya were na-edo ọbụla ụlọ nke a nsọ baa n'afa nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. N'aka amara na nchekwa nke Chineke ka anyị na-arafu unu niile. Ka Chineke gọzie unu. Ka Chineke chebe unu. Ka onye nwe anyị bụ n'ife nkiri eme ka ọ na-amụkwasị unu niile. Ka Chukwu wepụta ogwe aka ma mee ka ogwe aka na-apụta ife na arụ unu niile n'otu n'otu. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile bụ Nna na Ọkpara
na mmụọ nsọ ya dịkwasị unu ma dinyere unu bido n'ugbu a wee ruo mgbe niile bi ebi. Onye nwe anyị nọnyere unu. Who they check out? So back we move, we go reckon. 7 David Beckham, nothing fit to shake my mind. Come close without permission. Monday, we get the money. Nothing we could be me condition. And shout it, I no get alone me. Baddest boy, it me come biggest boy. Now you get up in my toy. Fine boy, la mongo. Yeah, you know the system, no get joy. Now I no get joy. Can I call me baddest boy? Oh, baddest boy. Yeah, baddest boy. Let me go, biggest boy. Now you get up in my toy. Fine boy, la mongo. Yeah, you know the system, no get joy. Now I no get joy. Can I call me baddest boy? Oh, baddest boy. Yeah. Shy, you know the fear face. Shy, you say you get grace. Because I gentle, you want to take space. Sure, you know I get taste. Oh, you go chop Nigerian Koboko. Straight from my godo. Oh, my kibe morogo. Give them. Baddest boy, let me go, biggest boy. Now you get up in my toy. Fine boy, la mongo. Yeah, you know the system, no get joy. Now I no get joy. Can I call me baddest boy? Oh, baddest boy, yeah, baddest boy. Let me go, biggest boy. Now you get up in my toy. Fine boy, la mongo. Yeah, you know the system, no get joy. Now I no get joy. Can I call me baddest boy? Oh, baddest boy, yeah. Go job, Nigerian Koboko. Straight from my godo. Oh, my kickbe morogo. Get them, slow. Now I don't man up, now I don't strong. Now I get chicks with a day for London. Now I'm on chills, now I don't know when I get the fat thing, when I get this boy. It become biggest boy. Now you get up in my toy. Fine boy, la mongo. Yeah, you know the system, no get joy. Now I no get joy. Look at me, call me baddest boy. Oh, baddest boy. Yeah, baddest boy. It become biggest boy. Now you get up in my toy. Fine boy, la mongo. Yeah, you know the system, no get joy. Now I no get joy. Look at me, call me baddest boy. Oh, baddest boy. Yeah. Sure, you know the fear face. Sure, you say you get grace. Because I gentle, you want to take space. Sure, you know I get taste. Go job, Nigerian Koboko. Straight from my godo. Oh, my kickbe morogo. Get them, baddest boy. It become biggest boy. Now you get up in my toy. Fine boy, la mongo. Yeah, you know the system, no get joy. Now I no get joy. Look at me, call me baddest boy. Oh, baddest boy. Yeah, baddest boy. It become biggest boy. Now you get up in my toy. Fine boy, la mongo. Yeah, you know the system, no get joy. Now I no get joy. Look at me, call me baddest boy. Oh, baddest boy. Yeah. Go job, Nigerian Koboko. Straight from my godo. Oh, my kickbe morogo. Get them, slow. Hallelujah. Please, I want us to, if you can rise on your feet. Let's welcome the presence of God more in our midst. I know He's already here before our arrival. Wherever you are, begin to wave your hands unto the Lord for what He has done for us and what He's about to do. Begin to wave your hands unto the Lord. It's not easy to step our feet today. It's a great thing to praise God. Father, we worship you, we adore you, we praise you in the name of Jesus.
Father, we thank you, Lord. We plead you for mercy. Show mercy unto every one of us. Father, show mercy unto, Lord, your son, Dio and the wife. Father, I pray that you will show mercy in the name of Jesus. Father, I pray, have your way. Father, take control in everything we are going to do here today. Father, let all glorify you to the end in the name of Jesus. Father, I satisfy everyone, every area once again. I pray that your presence will not depart. Even when we depart, your presence will continue to lead us in the name of Jesus. Father, I pray that, Lord, as many on the way coming, all of us will join together to continue to celebrate. As celebration has begun the year with us, celebration will never end in our life throughout 2022 and the years ahead in the name of Jesus. Father, I come against every authority of darkness. I come against every authority of enemy. I come against anything that brings confusion, distraction, opposition to this occasion. Father, I silence them by the authority of God in the name of Jesus. Father, I sanctify the food, the drink, the water, whatever we are going to eat and drink, I sanctify them with the blood of Jesus. I command the blood of Jesus to possess all in the name of Jesus. By the power and authority of God, I declare this occasion open in the name of the Father, in the name of the Son, in the name of the Holy Ghost. I pray that life abundant will be our portion, and greater ahead will speak into our life. In Jesus' name we pray. If you are blessed, shout a better amen. Thank you very much. Pentecostal church are not here. Redeem choosing only like a Pentecostal. Can somebody make some noise unto the Lord? Hey, Abune na koka uwe nwota Sabat odozi obodo Cherobi na Sarafen Basi. Touch your neighbor and say When the odumeje no here, I don't know there. When the odumeje no here, in the Boski Bahose. And I knock on a free station. Onye no na keke and a just seat belt. Onye na built a million church. Other church mago kutago onye na built a million church. Onye motana ngaya kanaba. Ngwa Jesus I cannot remember. We are here today at the West Palace and Country Home. My brother Lanya Mawagi Genti, come Mawagi, Omulu Loga, away the run and Hiora. Oh, Madagawagi, need to go close to heaven. Madame Molu Noga with on any Hiora, Kitana to go someone, to go, she need to possess, it don't possess, change the house. It don't possess, what depends on the house in on there. Ever I brought house, ever I will come to my home. Ever I will home. Ever not only house, come home. Hey, Saint Angelo, dear son. Angel Gabriel, Okwuchukwu General Fitness, I salute you, sir. Angel Gabriel is a Chukwuka. Happy New Year, boss. Happy New Year. I'm going to cross over. They are cross over. Congratulations. Congratulations. All right, ladies and gentlemen, DJ Gushi, if your fingers are not busy, I want you to scroll in for us. Scroll in for us. Come on, give me a video. Give me a video. I pray it will come to accomplishment. Just my video man, to complete, but the pillar came, the Nakoko, Saidia, the Nazu, Manonaro. It will come to accomplishment. Amen. This is hope, and we are here to dedicate it, and we have dedicated it. We have dedicated it for reception. Therefore, today being the first day of January 2022, relax yourself. Big of VIP, I ain't a trouble lawyer. The Otolo, Magando to Bosiki now, Pata. Harry, on your radio, Kurorekanegi,Ogrania. Keluma Kesebuna for Nobu, Okwakage. Chief thank God, Ibe. My brother in our MC, Kebalundi Bosiki, man. Saint Angel Gabriel, that's what. Angel Gabriel, that's
Glory be to God for all He has done. That's why we are here today to celebrate God, to thank God Almighty immensely for the accomplishment and the fulfillment of His word in the book of Zechariah. In the book of Nehemiah, Nehemiah, the Jerusalem. But this way, video to is way complete here. And the non given Nehemiah got completed. And so was it. I want to recognize in a special way Chief Samuel Odukwe. Naya Inekenege, Nabudoruko, God as regard to the conference. Now I was in a VIP, I know for refreshment and reception. Therefore, my brother. Mpuako, whiskey, brandy, Hana water, Mobia Agako, Hana champagne Adaga. How come we now? Iwe ma abia na nri obu na ofu onumu semo ofu egusi fu esie ya mana mgbe ile rokwa ile fried rice iwe ihe ni na emere ebe a ile plantain porridge ayi mo kwa mobile toilet ebe a ya ni na kala si MC onwe ko se membo mo ebe ka toilet you cry your own cry my breath welcome Mota na wazo 400,000 away 700 royal. My brother, any working Aba, Ogala with 300,000 Zulumote gallon there for sale, then with 700 royal or down to 1 million. Problem. About to make a job over the key to the ignition cost part ya moto Diego ya wezo anachi yoch. Condition not here alone. What ignition they think I know. And the ball I can't do is what you want a battery run over down.
Ochi ezuoke. And the thing I know Ochie moto. Any poor man on an Ochie moto, I'm a number 2s. Oga buze nepo, Korea nepo, picking with 30 flat. I'm number 2 Sudine. I thought you went to mechanic. He went 30 flat. Never see him that. He will spanner, see him that. The next option, I'll give me one guy or whoop the pipe of fuel. Near fuel. Got one a calculator. She didn't come to la joker. Hey! God forbid. Oh, grandpa, I'm telling you, my brother, let them take. When I say, I could go baby here for I'm a phone anchor. Same Nakoko, I will even my name. I trade go. Father said that text message. May the peace of the Lord be with you and your family. Everything you lay your hands shall be prosperous. Hey, how many you get more than a phone or joke? You know, we be the explanation. Father, how can you see your That's intentional, international, unconventional grace. Conventional grace. It goes down with G's connect. No disconnect. And they got close to get. If you don't be collect. It goes down with G's connect. No disconnect. And they got close to get. If you don't be collect. I wish you all the best. Plus, before we need on the 1st of January 2022, he has organized so many possibilities my brother, you don't get money, you just play for your food now. Who you want to impress? I wonder. speak on each other. Come on, boy, 5 my legs. Eat the correct. I'm going to talk off. Eat the correct. But I'm not sure I'm going to go. Owó DJ go. Ìjọba ṣe contact with DJ go. DJ Fushi no be so. The only DJ that must fly with your equipment is like OGUO. All by airpiece by data. Abájá yẹn ní Nana boot. Ọlọ́dì àná inú gbogbo wọn sábà. That's so. DJ Fushi was the DJ in an occasion held in Lagos this morning. Thank you, Jesus, for 2022. That is Otolo. DJ Fushi, you're welcome on board. Thank you very much. Thank God for doing that. Obalaga. For the progressive, so condition of an issue. Where you are, the angle, which is a camera, and my boy is you will take that. And you will let your move if whatever go. Here we found that. Well, what I don't make sure I need that. The southern form is sharpshooter. This is a good low man thing. You put a single like that. I'm looking even My brother, the name of I like it. If I don't see IT, that's what you should make it be IT. What are you doing there? I was on December 2021. Or what the name? I never know. Let's go to the other. Okay, so let's meet and I go to the church here. Like the Rindy goes up. Okay, yeah.
Sky, I'm a woman need it. If I don't know where to have woman as you go. Chica come. Sky. Okwuchukwu people what to do need to have woman as you go. But oh, my car will be Chineke Jagosi. I know. What will be Chineke Jagosi? Because I will go on. Continue from there. Other than in the border, you will not contest. Because specifically and ostentatiously, each way can Chineke. Maki former men is in one of Mr. and Mrs. Odukwe are ever ready to entertain as much guests. They will ensure that your concern is being taken care of. Please, this is a VIP. We have a VIP session. Our child is permitted to see the pioneer members, non member, Amuwo General Fitness, MC Sky Limited Academy. Right, DJ Bush, let's go there, no dumb moment. Management and staff of Madam Big Ben Kishi are here in full capacity to give us adequate meal. There is difference between meal and food. How Madam Big Ben marriage you now a full of even 36 classes of food. Harry and Harry. I go name my first daughter Sinati, my second mother Sinati, promotion letter Sinati, here one is Sinati. Now such a damn place, every so the boy come, make you not to show you love. Now I know. Overtaking is allowed. What is speed? Nwa Ndubuisi keke ụmụ ọhụrụ na ọfụma izizi wee goluzie m hosi nsi emekwa elu na ọchịrị ọzọ ka wee ọga ndị ọka President ọchịrị ọzọ na lọrọ ya ọfụma ọhụrụ ọkpala echi na ụmụ ọhụrụ Obisi Kingdom anyị na-asị gị nnọọ
Ogandi Oga, Ogakwakwa, Ego Dado Maulo Banish. What about Chaco Zologan? Hey! He went to go down our law. Manes, Manes. No, Ego, Magneto. Ego, Apro property, Maka. Ibata Ego, contact Alapia. Hey! Come Magneto, as my brother said. Ochirozo has been in the financial institution of this Nigeria for more than 40 years. Oh, let's say the old. Okay, when Manoko Ina, no going back. Otuakode, don't going back. Otuakode. I'm never knows all your kind of winning where I give you money. We can even. Group ties. MD of officiated group ties. I am not attacking us again. No. Okwezuno, officiated group ties. The MD of officiated group ties. I am not taking. If you're going to one word on the money, it's enough. It's enough. It's enough. Watch out there now. Come on, I'm done. That's so. DJ Gucci. Let's go there. Hey, you're welcome. DJ Kishi, never that was fun with the good music. Thank you. I trust you. We'll be right back.
That's the in-laws to our host and our celebrant for today. And then with 6 classes of food. I've never had a big pen. 36. 36. I can see the level of over a minute and Nnewi. I said no. Here we are calling a battery. It's a phone. Calling a battery. No. I didn't go Sashi. 11th couple. 2021. I said no. The greatest unfortunate you can egg here in a second now. I'll look on my in your hand. Yes, good people for calling up batteries. I said no. Yes, unfortunate. All of them. All for Fino for the Barbara suit. Minute no. What's in the Barbara suit? One day, guy, no more deal. One night, no more deal. Big back. I started to see no brother. There was. It was there. Why am I going to say? That's so. It's a formula. I see you.
Hey, You're welcome. LB Ibonogunu is Victor. You're welcome. Ladies and gentlemen, no dull moment with DJ Gucci. No dull moment. No dull moment with the MC Bandasa. No dull moment with your bro Randy Bosir. I'm a baby here, man. A hospitality and tourism business. The president of Tabara College, president of Tabara Maldives. Ladies and gentlemen, there's a super arrival of Ezana Yayon and Shepusiko. The president of a Royal Signature Hotel and Suites. The bowling limited. All the movers, you're welcome. Everyone BBC, you're welcome. Thank you. That's all I have at Africa. Issue. Also. Ahandela yoku na obo. Kaisa mwachukwu nyere uche bụ nwanne m na ọ bụ na egwu m otu ọgaranya. Nwoke ọma. I salute you. Ifeanyi. Obodo ibu igbo ugwu abụ ebe a nnọọ ọgaranya.
My property, Sinachi, Sinachuku, my winning power, Sinachi, even my melody, Sinachi. Now they ball, I go Dubai. Everything we see, we buy. I got to win the happy life. Tell me the poverty, who Dubai, Shelly, and me say we don't go make. Otolo has put them wrong. It's a lot my bank account. Tell me why I don't go shout. What is the money? But because I pray and pray, I should not be fast. Chukwuka, oyunu ganefe, nezi nunomo, aigefe Chukwu, akaka kebi na, afanuria, na ligi kaigefe, anokwana no biapuo, anokwana ni uju, ekiro wigita. On the bottom level,
Ladies and gentlemen, let me welcome in a superlative way the #1 citizen of Amuwo General Fitness, His Excellency Super High Chief Kensele Aneke in the building. Owele na Ntweke, Chiga, Owele Nimbishi Ezi Paki Shiezi na Ntweke. Your Excellency, my Excellency, ladies and gentlemen, let me welcome one of the founders and pioneer member BOT of Amuwo General, BOT chairman of Amuwo General Fitness Club of Nigeria. His Excellency Super High Chief Mother Kona is in the building. Everybody Joko, what is the answer? Hey, today when this one, AK-47 the answer and the also. Who have been a greenfield? No. What magic is that corner? Exactly. Almost take a game, almost take a game. Ladies and gentlemen, let me welcome the very good president of Amuwo General Fitness, my own brother and uncle, Super High Chief Chukwuka. Also, Chukwuka na Nnewi. My uncle, my brother, my uncle. Na pranos na Yesu na. Also na Chukwuka na Nnewi. Also, no what to say na to. You don't get money, they get money. Now what you dey play now? Can I run back and I can't go to the mother? Now you mother, who are you? You are a banker. They go to mother in account. They go to build them the back in a barrel people. Then the back in a barrel for motivational speaker. Now so, I love additional Prime Minister of Uruguay. Saint Christopher de Aso. Saint Christopher de Consiglio Humana. Hey, the Malala.
Esse nada,